and others. None. And also none. Adazi Nnukwu Believers Association of Nnukwu Okita. You need to get a microphone. None. Come on, where to act? You're welcome, sir. The Chief Security on Nisha North, on Nisha South. You're welcome. Hey, the Jack Afrique, all my friends. Praise the Lord. Hallelujah. Pastor to be speaking. Yes. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Na no man over say for when I get Chileke. Say to when we go down bad. Others about as you go. Others in Agadiru. When they won't get better now, I will let me trouble. I run over from us as my rules. When you had anything as suspect, no way you have any. Nabi, group now, look at your wallet. I couldn't get one, going to muscle 1 million as soon as you go. Lord, we thank you, Lord, we bless you. Oh, we bless all in this family here. Bless them. Or you have no choose. No one choose to see close. I will get I will get a book. Whom I get to us where she let it. I'm mother and more German in a way. Operating the mochi. My home. Okay, no. Oh, now, but I'm ruined that. Never. What do you got to choose? Jesus. Jesus. Praise the Lord. Pastor Chubi speaking. Yes. Oh, the born again. Adazi Nnukwu born again Believers Association. Ụmụnne anyị dị tọ wee nọ otu a ndị bụ unu. Ụmụnne anyị dị tọ ọmịkwu ụlọ obi ibe ga-ekwu emekwu obodo. So ọ ka anyị si eme ka anyị bịa ka anyị mezu iwu. Nnọ nọ n'uru uju anyị ga-anọ nwekwu ha ndị nọ na-aṅụrị anyị ga-anọ nwekwu ha. So anyị ji nwekere ihe na nkeke ihe a na mfuru wee na-asị unu wee na-akpata unu wee na-aga n'ihu wee na-eme ihe mmemme beriala dị ka anyị na-ekwu n'aha ji. Adazi Nnukwu born again Believers Association making a wonderful presentation. Adazi Nnukwu born again Believers Association. I want you to know. I am a Kulu. Adazi Nnukwu no. So because we do quite good at making nice to do it. So because thank you. Even in the book, you will be what I never had. Every wish will be in a school here. I know the knowledge is how who you get. Go to get in a Macali, you are not a Christ. Thank you very much. Thank you. Thank now, people will be another Zinu. Where we are, it's a canopi, Maka, Omai. So I make a noon. I forget Ulujibia, Maka, Mamaya, member of the Kodalan Rin and Aquadun. Ukulujibia,
malu mama kudu ejine ya makale biko dalo norinde thank you Ezana oyo chizoka Ezana Odu Nnukwu Ezana Ozo du Nobu yes oge omunu rap ayi ịma na ihe mere unu o metụtara m ọgamamunu bụ ọgọ nwaanyị and mụ na ya na-adị na mma ana m abịawa afọ ya every December nta ibe ọbụla m na-eme ọ na-abịabe so nsị na oge a na-akwụ ya mma abịa ka nkwanye n'ugwu ikpeazụ ka eme omenala etu o si wee dị so ma ọ bụ unu otukwara ezigbo unu tọọrụ unu ezigbo ụkpụrụ unu ya eso unu na onwe unu na-agbanipụ so anyị na-abịa ozi Chukwu ka ọ na mkpụrụ obi na ndokwa ka mkpụrụ obi ma aka ka mkpụrụ obi na-ekwe gara aga ka mkpụrụ obi ezughị na ndokwa Jesu merie ebere ife a bụ ife nji mụ na onye mere ka anyị bịa kelee unu Chief Engineer ka m na-anabata one of the distinguished personalities enwere n'Adazi Chief Tio Ezekwe na ala ọrụ ya ịga n'ọdịnikwe Eze na-afụ nwa anyị ekele gị ka unu si wee bịa ka erutie anyị aka n'obi n'ọgọ nwaanyị nwụrụ as you said and ọgọ anyị amamana so biko daalụrị nne na nkwado unu daalụrị nne ịna oriakụ n'otu aka ahụ afụkwa m envelope oriakụ o wetara sị nọ nke ụmụnne ya maka ba na ọhara his siblings abịakwugo so anyị na-ekene unu biko na nkwado unu thank you very much. Eze na-anụ mmiri ọkwa nọ na tebụl ife a kịta n'afa eze na-anụ mmiri yes obi ekele ya ọ ga-azụta m Eze na obi ekele na Adazi Nnukwu so biko Eze na ọdịnaka ome n'ụmụ ọkpara n'ama olu Adazi Nnukwu biko anyị na-anabata ọgọ nwoke na oriakụ ya na ndị na nwanne nne m ochie nwunye nna m ochie akọpịara ịnọchite anya Chief Engineer Demian Chief Engineer Demian Okafa dị mma maka na ọ nọrọ around mana mmụọ ya dị ebe a wee zitaba sị ka ha bịa zaa afa n'afịa so anyị na-ekene unu na nkwado unu daa unu None on dog or do much. I do come Oji. Okungu family. Okungu family. Okungu family from Oji. The other. I think we didn't where you go. The other from Oji. Okungu family. Pasika ya bele line ya karobi maka mama ya. Aku moto apo ke ku family we na no. Oh, na ndi Okeke-Ududo. I would yes, I get all the friends of Imo State. No. All the friends of Pastor Chidebere, Okeke-Ududo. Ohajiri family, Isami. Benedict Ohajiri. Na mwe nwoke ọgọ anyị nwoke. Up the way from Imo State, because none. Na unu bịa isofere na nna anyị nwụrụ. Na ọkụ unu nwanyị so anyị nabatara unu none. Ibu unu ji anyị akwụkwọ ihe. Okwu unu ji bịa dị mma nke unu eti na ya makarịa n'aba Kraịst onye nwanyị. Thank you. So I went along when I was in I got it while I see where now. Here behind it is a mass. I am not a good man. I am a mass, no good man. Can't grow the can't grow in the way of
biko ndị nọ n'iru anyị wa mụrụ n'ụlọ grupu Adazi Nnukwu onye ọ na-ahụ onye Adazi ma ndị akpa mụrụ n'ụlọ so biko dịka unu kwuru nna mụmụ anyị maka ọ na o wee nwa wee si bịakwuo ya obodo ya biko ekele dịrị unu ebe unu si weta ihe unu ji akwado Chukwu ya nyeghachi unu ya mmaji kwuru mmaji n'afa Kraịst onye nwanyị daalụ Okada. Kedendi webu ebu na bian. Kuloko kedendi wabo kim on etu. Yes, many are calling. Hey, Mama wa. Iyo bolodike iyo olo bolodike iyo. Hey, all the causes on the madam. Natizia wa. Olo bolodike olo bolodike olo bododike olo bododike olo ngwela bungwele kuchama kumma ore Papa sen ngwela bungwele kuchama kumma ore Papa han ahwadu nyege Papa san ahwadu nyege Okeke-Ududo family when I Pastor Redeem. It's one night okay, Nonica. Because you're welcome. We appreciate the very here, No. Thank you. FIFA created a referee. Nigerian Football Association. What is she do? Ejisu. You are welcome. Member of Adazi Old Boys Association, 1996 set. I don't want to know. Ochede, Okeke, Aija, Tua. So, when we are up about, I will tell the same. That's the end. When can you work out? West Niger, Madeleine. But one day in the road, so then the road, only one, so then one. I went on last one. I went to never the teacher. I wrote to a guy I can go down. I never had that Friday before the school runs. So I went also. I think I did what I'm going to do. So that guy, I can know. I tune I can only. I soon know. I will buy the future. I can be able to lie. I can be going to the
BMGAS 1996 set. Offer the representation right away. We thank you guys. You guys are wonderful. I must get tea and never go to. I can't make it all right enough. Oh no, Jack, whatever guy, back in the bug, I come one. I was simply go. That's the end. Yeah, you don't. Wonderful boys. Pastor, if I handle what I can yes, we get there. If I get there, amen. When they can one that more one never wine, Garden, and what that. I will take a look for a back of whatever, not with your ones. I think I have a time. Oh, I have a bata. Madi, Ejike, Okeke-Ududo. I don't know, I'm going to London. You are welcome. Ejai. Brother, Pastor Alele Okeke-Ududo, yes, Chairman, Chief Medical Director, Anigod Pharmaceutical Limited. Anigod. Praise the Lord. Ndiago. I take a loan. I have I see you go to Makana. You are going to be careful. Okay, really also. I am a bundy. I saw Polonia guy for out. Like I said, I see you do. I'll buy it. I know when you make it. Lalo in there. I'll be going in on him right well. If you do have family, all the way from our back. On the other one line, okay. We are quiet when you write to. I will say, not Okeke-Ududo family can be a good. I should know. It is about the environment. I have to give you the Juevia for every so they kind of new. I hope you not ever the person you can. If I will be and I will have a Christ on your mind. We are free to spend money. Their officer, why you come and look at Messia? Oh, why you, I'll go call her. Why you? Right, praise the Lord. Family, all the way from Igbo State, on the Ogokamam. Oh, God, Pastor Chidi. I go, I not you know.
n'afọ Okeke-Ududo family. Anyị afụgo ibu unu kwukọta unu ji akwado ọgụ unu nwoke and anyị nwa eji eme ife dị n'ọnwụ nna anyị na ọnwụ ọgụ unu nwaanyị. So biko ọ bụ ihe bido ebe a akwa dị ya mmanya dị ya ọ bụrụ ewu dị ya biko anyị afụgo ibu unu gwakọta ekene ka anyị na-enye unu na nkwado unu anyị tụ anyị pụrụ unu abịa n'udo anyị na-ekpezi ekpere unu nọsịa ya na unu yara aka udo n'aba Kraịst onye nwanyị maka na nọ ruo n'ahụ ọ bụ na mmụọ ihe wamepụrụ at the branch of the inside of God that I see with the Lord. Family, from Imo State, the giant we see there. Is that Ripa? Is that Okeke-Ududo family? Dans le hockey, c'est mieux. Most of them, hey, ABB Entertainment, Officer Dalu, from Mark Onubolu, you know, Asia Pakego, Honorable Julian, the powerful civilian, the Franco, I greet you. Ogene. Only the best honorable kind. I'm the way you say the room, or rock for long. I didn't want the whole family. No. You are welcome. Yes, sir. Yeah. You're welcome. You know, Bob. Thank you very much. The band of exclusive session 1993. Amen. The family of Mate Alfonso Baba and family, Lumo Lulu, offer the representation. Friends of 1993 session, the okunu jibia ya makali okunu ejina ya nakali nkuru e bia na aba Christ onye nwa dalu dodo ade Okeke-Ududo once koko 93 onye mo koko Adazi Nnukwu onye nwụrụ bụ nne anyị wee bụrụ ofu onye utu anyị wee sị ka anyị bịa kwanyere utu ndị nọ n'ihu bụ ụmụnne ụlọ ụmụ anyị wee mụ chekwa ụfọ ma nwee berede waagụ so nwee n'elu anyị ncha niile zuru ezu ebe a anyị wee na-asị ka anyị bịa wee mụọ m the last respect a na-enekwa ọnọdụ okay BMGS 1993 set Tutu Aneme Honorable C anyị ga-akwado ka anyị nawata ndị Bengal speaking friends ndị ha na ndị edekọrọ akwụkwọ present ọ ka esi eme onye otu anyị ka ọ bụ so ọ na-ahụ onye mbebe anyị so na-ebebe enwebe anụ etu onye ka dị osika anyị bịasị ụlọ ụtọ anyị ga-anabata ndị be Ugwumba family n'ụmụnna ndị Igbo ji Ilo Kingdom
Ndogo, the family of the traditional Prime Minister, Adazi Nnukwu Union, Obana Waleko, Chief Emmanuel Ikemba, Ezana, Ezechielu, Chief Medical Director, Brazil Laboratory, West African Limited, Akudo, Ezana Nnukwu, Ezana Akudo, I am the President General, Adazi Nnukwu Union, Ichelo, Nigeria Society of Engineers, Chief CY Monica Aneto, Ichelo, Ichelo Badigo, Ichelo Boma, Esala, I am Chief Beth Edimola, Esala, Ichia Neruko, now who it is? Ugonapo, Ichia, what is pressing on money? I am the liquidity. I am the chairman for land committee, ATDU, Reverend Andy, and I am with the Franco. If I not timber some cannibal, father, hey, Madakaria. The family of Chief back in the house. Chief Adaka Obiwa, all over Mori. Jesus, China, all over Mori. No. All Tera, you know how to do. Yes, okay, I will share Adazi Nnukwu. Yeah, can I make Chelsea? Chief Theodore, yes, sir. See diversify. I the traditional part. No. No celebration of life, I assume now, Mama begin to of Manota. So all celebration kind of I'm going to kind on ya. I need to look by if I were there, almost even all this. Commandant Andy Ukumba making a wonderful presentation. Thank you very much. I'm more than a forget the family. When I old Adazi Nnukwu, the regent of this community. Now the President General so we and they in a great cast. Odu Adazi and the friends of Adazi will be ever. Chairman no never presentation. When I go I should normally live for a family. So I can make no. I did to so because
Gina and Diggin of I get the natural no. All got to get the what. People know. Thank you very much. The traditional family. All of them know the yes. Yes. God bless you. You are welcome. Solomon will be able to the solo hits. I'm going to be good. I am a guy. I can't get Yes, sir. I take you on the next one. I do it. So, no, not to tell me that. I can tell you to try. You go to try. I don't say anything. That's what my mind is going to be in the way of the galaxy. I think we record the name from the envelope. Because
Family, right? Yes. People get bad at people back and then people don't even know. Check your pocket. Check your jiggy. Thank you. Cyprian Ezan. Also Ezan and Kakolo. Odogweji Ejemba. Audio Bali Agologo and Nukumbala, Nukumbala Jen and Nukumbala. Nukubu Jen and Nukubu. Dogai on Nukubu Kebal. Oh, we know Ifa Agolo, we have one Ifa Agolo. The lights of Agolo. Ife Agolo ni Ibu Agolo Chindie, Ife one of Agolo. Chief, also Doctor Elochukwu, which is Neza. Hey, Omemanomas. Also Nayalugo. Hey, Ifa Agolo Rumba. No, you put a low with the light of Agolo. Yes, Agolo. The former director. Procurement Naswell and the current director na Minister of Tourism and Entertainment in Anambra State. The stakeholder na Agolo. Oria na Abatiba. Ife Agolo. Iwe kuzie light on again Mutala. What the immigration the Albania or government in Nigeria. Government Nigeria.
Express. Mbana. Eji mbacha kwa ese gwa gwa adaka. Mbana na na eji. Eji azu fridge esi ofe onugbu. Mbana. Eji ada ekwu. Isi enyi onwe ka ọ na-ada. Hey! Hey! They the great code of Foya Guruchi there. One of kind of was on but permit us to recognize #1 citizen. His Royal Highness Igwe is on the one. Hey! It's on Igwe is on the Igwe is on the chief. Igwe Biko, dog anyị ndị Okeke-Ududo Adazi Nnukwu. Maka nkọwa ndị nọ n'iru unu bụ ndị ezinụlọ the late Ichie Sir Cyprian Nnukwu Ezan Obi na lọọlụ ya Lady Camilla Chinwe Ezan late ndị ezinụlọ ya na-aga ọgụ na buru anụ ụmụ nwaanyị go onye ruru ka asọmta n'iru unu na ndị ọgụ unu ndị ọzọ so anyị na ndị ụmụnna m na ndị ikwu na ibe na ndị nna m ochie ma ndị mụ na ha mụkọ nwa dị ya na-adazi anyị ma ndị enyi m ma ndị mụ na ha ma ndị ọrụ m ya ndị na-ebe a ma ndị rịtayatago ugbu a ndị senior citizen ọmụmụrụ dị ya na enjoy na ya so na ezuru ezu ebe a onye ifuru ebe a ma na o nwere ihe mere mana ozi erugo anyị ntị ekpere erugo anyị ntị eriko ụgbọ na-aka na ha isi ụgbọ na-aga aga ụgbọ ndị ọma nwaanyị obi ọma na-ege ịkpọkọta ụwa niile na be gị ọ bụ na Adazi Nnukwu amara ka nkwuwapụtakwa ya ọzọ n'iru ụwa niile na anyị enwego sent n'isi nne anyị bụ Maria Helen Okeke-Ududo Okeke-Ududo ihe eji eme sent akpọ ndị na-eme miracle ọ bụrụ ndị na-eme wonders ọ ụdị ezi ndụ onye bi na nke o si wee na ọ na-abịa n'ala Igbo be anyị ọ na-awenye n'anya elozọ mana ọnwụ mma anyị gosiri anyị na ọnwụ abụrụ ọnwụ pese nọ mgbanwe ka a na-agbanwe ndụ o kwuriri ekwu ndị nụkwuru ya na ntị ma
n'ụbọchị ọbụla ọ jụrụ nri anyị na gịnị anyị chọrọ anyị kwadobe barely a week before ọ nwụọ ọ gwara ofu n'ime ndị adị unu ma ndị nwunye unu na-achọ ka ọ bịa agbamnkwụ nwa ya ọ sị ya na ya abịa ọ na-ajụ ya ma ọ bụ na ọ na-eje na nke ụmụ ya na Ọnịsha o nwere ebe ọ na-eje ọ sị ya mba na ya abụrịchago onwe ya yiri uwe ọcha na-eche ụbọchị gịnị ga-eme ụbọchị Jizọs ya akụ aka n'ụzọ ka o mee gịnị ka o sobi ya o nwere otu oge amaghị nsọ ọ bụ na rotary ọ bụ dị aka ahụ oh when the saints go marching on oh when the saints go marching in oh Lord I want to be in that number oh when the saints go marching in o nwere ụdị ama ọzọ nwere ụdị aka ebe ọzọ anyị ga-agba n'isi mma anyị nwere ọzọ mana ọ dịgo ka ọ ga-adị for me unu n'anya na afụ na aṅụrị juru m agụ anya mmiri adịrọ m n'anya bụ fes na egwu ga-ejebe Ọnịsha mee ka mkpọ ebe maka enwe hapụdo n'ụzọ mee ka mkpọ ya si ya ị na-ejide obi aka na o nwere ihe na-abịa o mere 30 minutes ọkpọchi eme azụ si m na-egosi si ya oke na nsọgbado a gị na osi ya na m na-abịa so anyị ga na-etinye gị na ekpere na-arịọ gị oge na-ewetara anyị na-etara anyị arịọ n'aka nna anyị bụ onye nzọpụta anyị bụ Jesu Kristi maka na anyị ma na ịbarago n'akụkụ ya so ị ga na-etara anyị arịọ anọghị mfuli anyị na ọgụ n'elu ebe ahụ ye ọkpa ka anyị eji wee gbawa wee bata mgbe ọ na-akpọrọ anyị ọkpa ka anyị gbaa ya to ya na ọkụ mmanwụ ọtụ maka ndị iso wee a na-esi ebe eburu nri eburu ofe kedu onye akpa akwe maka ọ kọtara m obere akụkọ ọ wee bụ risefụ ncheri na ọsọpụ na-abịa eburu ofe ma na ndị n'obodo ndị bụ m ụzọ buru ofe ọ ka anyị mara ụdị mmadụ onye anyị na-ekwu maka ya bụ nkọwa akụkọ mụ na ya gbawuru mana ya dị ọcha ihe ndị a dị ebe a ka ndị ezinụlọ anyị ga ma ndị enyi anyị so biko ka anyị na-asụ unu ndo ka anyị na-asụ nwaanyị ka mkpụrụ obi Maria Helen Akalugo Okeke-Ududo na mkpụrụ obi n'ekwe gara aga ka mkpụrụ obi azụ ike na ndokwa udo mere unu oke ya chere unu na ọ na-abịa nwayọ nwayọ ndị m na ha mụkọ na Adazi ndị be aga ekwe ọgọ m nwoke na-anụ ada anyị nwanyị nnukwu nna m ochie ọlera bụ Nze Job Ekemụta na ezinụlọ ya Nze nna dị nwa former mayor Ọcha gọọmenti ejile juru m ya kọ onwezikwa ọzọ anya na-ekwu n'ozugbo ọgụ egbe ezigbo nwanne m nwoke so biko ya ọ karịa akarị biko daalụ nne ewo nwanne m nwoke ndị mmadụ na-anya akwụkwọ ekwara ka obere nwa ha na skul ndị enyi ụmụ yes, onye nyo chief chuo. Biko igwe Eze Olanyere igwe ọzọ na Obeledu. Onye nye ego chief chuo ka ndị ọzọ na-enye. Ọnwa nsọ ngwa. Ee, ndekata mụ na akwụkwọ. Echezọla. Daalụ nne. Biko ndị nkwado. Ele ndị na-ezinụlọ mere ndị niile so unu wee bịa onye na-ekere abụ iji wee bịa mana ọwụ obere mmadụ bịa so Adọla
ọ ya adịla ya mma n'ime niile iwepụta wee kwado akwamozu a so biko anyị akwụkwọ ka unu si bịa Echi.